Ugbu a ka anyị gaa n'ikwu n'akụkọ ndị nke fọdụrụnụ. Aka chịbụgoro steeti bụ General Yakubu Gowon bụ onye nke gbasapụrụ aka ayịyọ wee yọọ ndị ndu mpaghara mba West Africa ka ha gbaa mbọ wepụ esemokwu ọbụla dị n'etiti onwe ha wee bịakọta n'ọnụ maka udo, mkpụrụosi ike nakwa agamnihu obodo dị iche iche bụ nke e nwere na mpaghara mba ndị isi ojii. Ekwi Ajide onye nta aka anyị ga-ewetara gị aka. N'edemede ya oye o zigara ndị isi oche obodo ECOWAS o gosiri na Abuja ka Gowon kwupụtara nchegbu ya gbasara okwu Burkina Faso, Mali na Niger maka ọpụpụ ha n'ECOWAS. O kwuru na mgbasa ndị obodo a ga-eweta ihe mgbu nye ndị na-enwere ọka ọha ha bụ ha na-eketa oke adịmma ya bụ mmekọta ọnụ. Onye ahụ bụbu onye isi obodo Nigeria kpọrọ oku ka ewepụ ntaramahụhụ e nyere obodo Burkina Faso, Guinea, Mali na Niger. Ọ yọrọ ndị ndu obodo ndị a ka ha weghachi azụ okwu ha na ha ga-ahapụ ECOWAS. N'okwu ya ka ọ na-anara ya bụ edemede ka onye isi ECOWAS Commission Dọkịta Omar Touray kwere nkwa na ya ga-eme ka ya bụ edemede rutu onye isi ala ọbụla n'ECOWAS aka n'ihi na ozi ya na-abịa ugbu a enwere ọtụtụ nsogbu na mpaghara a.